ndị ọrụ agha Alaanyi bụ Nigeria apụtago ihe wee kọrọ ndị Alaanyi bụ Nigeria etu ha si nọ wee rụọ ọrụ ha n'ime afọ a na-agwụsị agwụ, ebe ha nọ wee kọọ akụkọ maka agamniru ha nwetara nakwa ihe ịma aka dị iche iche ha gabigara. Nnukwute onye isi n'ahụ maka mgbasa ozi n'ụlọ ọrụ a bụ General Edward Buba n'oge ọ na-ekwupụta nke a gaa n'iru kọwapụta maka nsogbu dịgasị iche iche ha zutesịrị oge ha nọ n'iru ọrụ. Nke kasị nke bụ nsogbu ndị isi ekwe ọnwụ, ndị obu egbe amaghị ndị ha bụ, ndị ntọrị mmadụ, izu ori mmanụ, ndị dị iche iche na-agbavụgavụga ka ha kwụziara onwe ha, nakwa nsogbu dị n'etiti ndị na-achị ehi nakwa ndị ọrụ ugbo. Ka ekwi ajide kọchapụrụ gị akụkọ a. Ya bụ DDMO gosipụtara na mmenye ụjọ a gazuru obodo niile dịka o si metụta ha, nke banyere n'ime ime dịka o siri kwuo. Mmenye ụjọ pụtara ihe na mpaghara ugwu nke etiti na ugwu ọdịda anyanwụ bụ Ojiegbezu na otu mmenye ụjọ ebe ikpe ike nke ndị Boko Haram na Islamic State of West African Province were ọnọdụ na mgbago ugwu. O kwuru n'otu mmenye ụjọ dị na ndịda ọwụwa anyanwụ na ọdịda anyanwụ bụ nsogbu IPOB na ndị Yoruba, ebe nsogbu ndịda bụ ohi mmanụ, otu nzuzo na nsogbu ndị ntorobịa. Major General Buba kwuru na ndị agha na-emepụta ọtụtụ ihe ga-enyere ha aka imemi na mmenye ụjọ ndị a site n'itinye mbọ anya n'ahụ na nke anya na-adịghị ahụ, site n'ịrụkọtakwa ọrụ ha na ndị nchekwa ndị ọzọ, nke nyegoro aka ịkpụ agbata nke ha nọ n'elu. DDM ahụ gụkọrọ ọtụtụ ihe ịgba ama na akụkọ ọganihu nke gụnyere ndị agha imemi na ndị omekome karịrị mmadụ 6,800 ndị mmenye ụjọ na nwụchikọ ihe karịrị 6,970 n'ime ha na ọtụtụ ihe nnweta ndị ọzọ ga site na Abuja. Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.